Biko, onye ọbụla na-ebe a na akụkọ akpara ụrụ na mmiri ji ụba kwuru na ọda uchi. A na-akụkọ aka ebe a. Ọ bụrụ ndị ọcha akpọ ya miracle, ị na-akwụ na-ewuchi ego. A na-akụkọ aka ebe a. A na-akụkọ aka ebe a. Ehe. Mmadụ ga-akpọ n'ebe kwuru mmiri isi 100 na ọnụ ọnwụchi. Ọ bụ ọsọ mmiri a na tọpụ na so. Ọ bụ ọrụ ndị ugwu ka anyị na-eme. Ijara anụ festival dị mara ndị akpọ obodo dịka ije na Ọka. A na-eme ịgba ọsọ n'Ọka, ije na Ọnịcha, a na-agba ọsala, opi ọsala ka bụ Ọnịcha. Ije na Arọchukwu, a na-eme okeji Arọchukwu. Akpọ ugwu na-eme ụlọ ndị ugwu nakwa ife ha na akpọ ugwu egwu. Yeah, ndị ọcha wee sị gị that culture is the people's way of life. Biko, na amara mmiri ji uko ọkụ amara ọ ga-awụchi. Mmiri ji uko ọkụ amara ọ ga-awụchi, ada akọsikara akọsi. Mana onye aka n'ikuku kịta mmiri awụchiwo. Na so, lee na anya kịta. Lee na anya. Power, power. Onye afọ na mmiri a ga-awụfu n'oge na-adịghị anya. Na so, eji ikuku akpọsa mmiri a. Onye afọ na na-awụfu, a na-akụkọ aka ebe a. Yes, ọ kpọchite ejikwara ikuku wee kpọchie ya. A na-akụkọ aka ebe a. Ọ bụrụ ndị ọcha akpọ ya miracle, ị na-akwụ na-ewuchi ego. A na-akụkọ aka ebe a. A na-akụkọ aka ebe a. Ehe. Mmadụ ga-akpọ n'ebe kwuru mmiri isi 100 na ọnụ ọnwụchi. Ọ bụ ọsọ mmiri a na tọpụ na so. Ọ bụ ọsọ mmiri a na ihe ndị a niile ọzọ kịta. A na-akpọkọ papa ụlọ ego. A na-akpọkọ papa ụlọ ego. Ọ bụrụ na ụlọ ga-agba papa ụlọ, ndị mmadụ ga-agba. Papa ụlọ ego mmadụ. A na-akụkọ aka ebe a. A na-akụkọ aka ebe a.